Ọra nwe m ekene. Ọra ekenekwanụ m. O nwere onye nọ n'ụlọ? Mmadụ anọkwa n'ụlọ tata ka ọsọ mụnwa nọ? Anyị abatagokwa na izi ozi nke ụbọchị tata. Ekenekwa m unu, ụmụ Igbo, ụmụ Igbo ndị nke m, ndị ọma nji eme ọnụ ebe unu anọ na ekene ọmanụ tata. A sị m ka m welu ozi ịgba egwu ịgba wee malite nkọwa nke ụbọchị taa. Ka anyị welu egwu ịgba, egwu ụmụ Udoka, ka m welie wee sị unu nnọọ n'ụbọchị nke tata. Ozi ụmụ Udoka ka m ji, egwu ụmụ Udoka ka m ji wee na-asị unu nnọọ nke taa. Tupu anyị abaa, tupu anyị amalite ịkọwa ozi nke m ji maka ya bịa tata, ka anyị nụrụkwa na egwu nke a. Daalụkwanụ, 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 daalụkwanụ. Ka anyị gaba n'iru. N'agbanyerọ ekene ọmanụ ndị nke m, ekenekwa m unu. Onye unu na-anụ onu tata bụ mụnwa bụ Ngozi Chukwuka Adaobi Ijele. Ndị Igbo si na ọ na-aga ọkụ daa ebube ntụ, ọ dịka ọ nyụrụ anyụ, mana ọ nyụrụ anyụ. Afụnwubi ọma dịkwa ọkụ amapụta. Ee, asị na ebunu talụ mpi n'azụ na ọ gbara ọsọ na ọ jee ka ọ kwadota. Ije bụ ọgịga ọgịga. Ọ bụrụ na anyị ma ebe anyị na-eje, ọ bụrụ na anyị ma ebe anyị na-eje na ọla anyị bịa ịlụnụ, anyị ga na-aga n'iru n'agbanyerọ ya. Na ekene ka m ji bịa tata. Tata bụ mgbọsị gịnị? Tata bụ ụbọchị Eke. Eke ọmanụ ndị nke m n'anya onye ofeke. Mana anyị na-aba n'ozi nke m ji maka ya bịa tata, anyị ga na-enene ka anyị malụ etu ife si dị na etu oge si dị. Asị m na obele egwu anyị tinyere, anyị gbalịlụ ọkwa egwu ịgba eze, ịgba eze ụmụ Udoka. Ọ ịgba eze ụmụ Udoka ka m ji wee nye unu ekene, wee sị unu nnọọ nụ, maka na ozi ndị eze ka anyị bịa izi, ọ bụrụ ozi ụmụnta, ozi ndị eze, ọ bụrụ ozi ndị ofeke. N'ịga n'iru, a sị ka m welụ kịta wee nye unu, yọkwa unu mgbaghalụ, maka na ọ tele aka kamgbe m na-ada apụta ikwu okwu. Ọ dịka a ga-asị na unu adịrọ mkpa, mana unu dị mkpa, maka na ọ ife emele azụ, ọ ife emele ede, o wee bee nwee, ọ nọkọtara ubebe. O nwere ife melia, o nwere ife na-eme na nkịtị. Sọsọ ofeke chee na o nwee ife na-eme na nkịtị, mana o nwere ife na-eme na nkịtị. Ife ọbụla na-emenụ nwere ife kpatala o ji mee. Mana ife kasị mma bụ na ndụ dị, anyị dị ndụ wee lue tata, wee fụ tata, wee kene Olisa, wee kene Chukwu. Ọtụtụ n'ime anyị bụ ndị na-anọrọ ya. Ọkwa izu gara aga m bịa ikwu okwu ka m kpọpụtala afa ụfọdụ ndị anyị na fa na-anọ eme nzukọ a, ụfọdụ ndị anyị na fa na-anọ n'ime ọgbakọ a, ndị a na-achọzi, ndị jebegolo ife asị fa jee, fa nọlọ ebe afụ na-ekwulu anyị, anyị nwa nọlọ ebe a na-ekwulu fa, maka na ofu asị m unu bụ ụmụ Igbo, na ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, na arụ unu bụ arụ m, na ọbala dị m na-arụ bụ nke unu. Onwe anyị ka anyị na-achọ ndị izite ozi, onwe anyị ka anyị na-achọ, ndụ anyị ka anyị na-azụ, maka na anyị ma dịka Igbo si wee kwu na amala ife bụ ọya, mana amala onwe bụ ọnwụ. Anyị nọzikwa Ụmụnne m, ọ dịka asị na bụ ndị na-anwụ anwụ. Ọ ya ka ozi a zi abịa, wee sị ka m bịakwa ka m kene unu. Kedu ife m ji maka ya bịa tata? Kedu ozi m ji maka ya bịa taa? Abịa m dịka oge m bịa n'izu gara aga wee na-agwa unu na arọ ndị Igbo, maka na Igbo si na nwata jee ozi ọmaluje ojeghalịa. Amala ife bụ ya, mana amala onwe bụ ọnwụ. Maka ifi ndụ anyị nwa bụ ndị Igbo, na anyị na-asị na Igbo ya adị dịka echi, na echi ada agwụ agwụ. Okwu ekwu n'ọnụ, mana ọ bụrụ na emelie eme, okwu si emela eme, ọ bụla ya bụ na ife ekwu na ọ nwere ife ọ bụ na-ekwu n'ọnụ nkịtị. Ọ bụ na Igbo ga-adị dịka echi, o nwee ndị ga-edebe ya, ndị ga-edebe Igbo, Igbo ewee dị dịka echi, wee daa agwụ na agwụ. Anyị ga-ama nke anyị, anyị ga-ama afa anyị, anyị ga-ama afa nna anyị, anyị ga-ama afa nna nna anyị, anyị ga-ama afa ezinụlọ anyị, anyị ga-ama afa ọnụkụ anyị, anyị ga-ama afa obodo anyị, anyị ga-ama afa ụwa anyị, anyị ga-ama ife gbasara anyị karịsịa ife ama ife gbasara ndị ọzọ. Maka na ogodo onye ka ewu na-ata, kedu nke onye ga-efu? Ọ dị gị mma ka nke gị fue? Achọrọ m ka nke anyị fue. Ọ ife ndị Igbo kwuru si ka nke anyị dịla anyị, nke ndị dịlụfa. Mana anyị welu nke anyị wụnye n'ọfịa, welu nke ndị ọzọ ilu ọghọọ uwe, aweli ya na-eme ngala. Anyị na-elie dịka nni, anyị na-eyi dịka uwe, mana nke anyị efunarịga anyị, nke anyị agbanarị na anyị. Anyị wee sị mba, ka anyị bịa kpọtebe ndị nke anyị n'ụla, maka ifi na amala ife bụ ya na amala onwe bụ ọnwụ. Wee sị na nkene ka m na-enye unu. Abịa m tata n'ebe anyị kwụsịrị n'izu gara aga, nsị na mbịa tata na anyị ga-ebido ka anyị bụọ abụ gbasara arọ, maka na nwa Igbo ga-ama ife bụ arọ. Maka na ife nwa Igbo ma tata bụ ife niile gbasara bekee. Onwere ofe ife ma gbasara ụwa ya, onwere ofe ife ma gbasara onwe ya. Abụ anyị na-abụ bụ dịka etu m si wee depụta oge m bidoli mmalitelụ ide ife gbasalụ arọ ndị Igbo. Anyị wee tụsaa ọnwa niile dị n'arọ wee wepụta ya bụ abụ. Abụ a ka m sị na mbịa tata n'ebe anyị ga-amalite, maka na a na-eme ya na-eme o wee na-aba na mmụọ. Aba bụ mbụ gbawala abụọ chala ife eke, mbụ gbawala abụọ chala ife eke. Ọ ebe a ka anyị ga-ebido wee bụba ya bụ abụ, dịka nwanne anyị nwaanyị Ogechukwu a na-ene si wee welu nkọwa ma wee wepụta abụ a. Mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chi bịala ụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọrọ ụwa site na na nkejikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya, kpụọ Igbo mmadụ ụzọ ha bụ ụzọ alụkwụsị. Mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwa ife ji ọkụ dịka chi bịala ụwa. Na Igbo bụ mmụọ, mmụọ lọrọ ụwa site na na nkejikọ okike ya n'ike aja na ya na ede aja na ya, kpụọ Igbo mmadụ ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Kpụọ Igbo mmadụ ụzọ ya bụ ụzọ alụkwụsị. Ekene m unu, ụmụnne m. Ya na ozi nji bịa tata bụ ozi gbasara ya bụ Igbo dịka ụmụ mbụ, ụmụ chi. Na mkpụrụ okwu m ji pụta tata bụ abụọ. Ndị Igbo na-ekwu abụọ. Kedu ife ọ bụ abụwa na abụwa? Ọ n'ebe afọ ka m ga-ebido n'ịtụsa ife gbasara arọ, ka anyị wee ghọta ife m ji bịa n'izu ụka gara aga wee na-agwa unu sị na mmalite arọ ndị Igbo abụrụ oge a na-enebe anya na Febụwarị ka ọ malite, na ọbụrụ oge afọ na Igbo lie ji ọfụ n'oge aka Igbo na-amalite. Ya ka m ji na-asị na ọbụrụ mmadụ na-enye atụmatụ na mmụọ, atụmatụ mmụọ, atụmatụ mmụọ ka Igbo ji nwa arọ. Ọ na ya ka anyị ga-aga taa. Wee na-ajụ onye Igbo na-ege ntị wee sị, gịnị bụ oge? Gịnị bụ oge anyị nọ na ya ugbu a? Kedu ife bụ oge anyị nọ na ya kịta? Anyị nọ n'ụtụtụ, anyị nọ n'efife, anyị nọ n'abalị? Nke anyị ma na ọ bụ anyasị, anyasị, anyasị. Anyị nọ n'oge abalị, anyị nọ n'oge anyasị, anyasị, oge anyị nọ n'ime. Mana Igbo ga-asị, dịka m si kee n'oge mbịa, nsị na tata bụ Eke. Mana nke a bụrụ eziokwu, maka na abanye n'anyasị, ọ bụrụzi Eke, maka na etu a ka Igbo si agụ oge. Oge ka anyị ga-agụ, anyị gụgide oge, anyị wee gụbata arọ. Oge ka anyị ga-agụ, maka na abalị ka m na-ajụ, anyasị ọ dị ịbụa? Anyasị adịrị ịbụa. Anyasị dị ofu, ọ dị otu. Ofu anyasị ka enwe, ofu anyasị ka enwe. Ọ dịrị ịbụa, ofu ka ọ dị. Mana anyasị ka ọ ga-abụ anyị baa n'ụla, anyị eteta, anyị abụwa, anyị abụọ chi, anyị ewefe ụbọchị, ụbọchị ndị Igbo, ụbọchị ndị Igbo. Kedu ka ụbọchị ndị Igbo si agụ oge? Kedu ka si ndị Igbo si eji ụbọchị fa agụ oge? Igbo ji ụbọchị fa agụ oge maka na ụbọchị ka a ga-abụ ewee sị na abụọ chi. Oge ka anyị ga-eji anyị naba n'abalị, Igbo ekunie n'ụla, ọ sị na ọ bụ ọchị ya na ụbọchị bụ na ọ bụ wanachi ụbọchị, na ọ bụ wanachi. Ụbọchị bụ ụbọchị, bụ chi abọwara abọwa. Kedu ife ọ bụ? Kedu oge dị n'ime ụbọchị na ndụ ndị Igbo? Igbo kelee ụzọ atọ: ụtụtụ na efifie na anyasị, nke bụ anyasị. Ụtụtụ ya na ife Igbo na-enebe anya bụ nyanwa melụ ụbọchị ezuo oke bụ ụtụtụ na efifie na anyasị, nke bụ anyasị a na-akpọkwa abalị. Ọ bụrụ na anyị si na ụbọchị anyị abanye na anyị chọọ ịgụ ọnwa, tupu anyị abanye n'ọnwa, anyị ga-ewepụta izu. Igbo ga-agwa gị na ịbọwa chi, chi nwere ụbọchị ife ọ ga-abụ chi ịbọwalụ. Ọbụ Eke, ọbụ Oye, ọbụ Afọ, ka ọ bụ Nkwọ. Etu a ka Igbo si agụ oge. Ọ abọwa chi ugboro anọ ụbọchị, Igbo enwe izu. Ya bụ mkpụrụ ụbọchị, mkpụrụ ụbọchị nke anọ, Igbo enwe izu. Izu bụ mkpụrụ ụbọchị nke anọ, nke site n'ụbọchị anọ Igbo ga-enwe ọ izu ka Igbo ga ya na ọnwa Igbo bụ ụbọchị na izu. Ọ ụbọchị na-eme izu. Ụbọchị ndị Igbo na-eme izu. Ụtụtụ, efifie, anyasị na-eme ụbọchị. Ụbọchị eme izu, izu eme ọnwa. Etu a ka Igbo si agụ oge, maka na fa na-agụ ụbọchị, fa si efe abanye izu, fesi izu banye ọnwa, fesi ọnwa banye arọ. Ya na arọ bụ izu, arọ bụ ụbọchị, izu na ọnwa. Ụbọchị na izu na ọnwa, ịgụkọ ụbọchị na izu na ọnwa na-enye ndị Igbo arọ. Mana ndị Igbo si na ya bụ ụbọchị, oge ụbọchị dị abụọ. Igbo gbuwalụ ụbọchị, ụbọchị, ụbọchị na abọchi na abọwachi na egbuwali abụọ bụ ndị Igbo. Nke a bụ chi ofifo na chi ojiji. Chi ofifo na chi ojiji. Ọ chi ofifo na chi ojiji. Site na chi ojiji ka esi enwe chi ofufo. Abọwa Igbo bọwa chi ojiji, fabata na chi ofufo. Igbo na-agụ oge, na-agụ ụbọchị, fabọwa chi ojiji, fabata na chi ofifo. Anyị na-akọwa nke a ka anyị wee zikọ etu ndị Igbo si wee nwee oge, wee nwee ọnwa, wee nwee ike ịgụkọ arọ, ka anyị wee ghọta ebe anyị si wee bugharị arọ, maka na ebe a tụnyere aka arọ dị malitelụ abụrụ ebe ọ malitebụlụ. Kedu ife na-enyelụ ndị Igbo aka? Kedu ebe ndị Igbo si enweta ikike ịgụkọ ụbọchị, chi ofufo na chi ojiji, wee si n'ụbọchị wee gụkọọ izu? Kedu ebe ndị Igbo si enwe ike mmalite? Kedu ebe fa na-ebu ụzọ ebido amalite n'ịgụkọ ya bụ chi ofufo na chi ojiji? Gịnị na-enyelụfe aka? Anyanwụ, dịka ndị Igbo kpọrọ anyanwụ ya, ka anyasị ji nye anyị anyasị. Anyanwụ, anyanwụ, anwụ, anyanwụ ndị Igbo ka Igbo ji agụkọ oge ọfa ya, ka Igbo ji agụkọ oge n'ụbọchị, maka na anyanwụ na-agwa Igbo ọwụwa na ọdịda, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ ya ka Igbo ji agụkọ ụbọchị. Site n'ụbọchị fe wee banye arọ, wee banye izu, site n'izu fe wee banye ọnwa. Nke a na-akọwa na Igbo na arọ adị ebu onwe ya, na ọnwa adị ebu onwe ya, na izu adị ebu onwe ya, na o nwere ife bụ izu, na o nwere ife bụ ọnwa, na o nwere ife bụ arọ, na o nwere ife na-eme nje njem na-ebughalịfa ọnya ka fa ji kpọọ ọnya ụbọchị. Ụbọchị na-ebughalị ọnya, na-ebughalị, obughalịa maọbụ orughalịa anyanwụ adaa, maọbụ orughalịa anyanwụ awaa. Ọnya ka Igbo ji wee nweta ọwụwa na ọdịda, abọwa, abọwa, ọwụwa na ọdịda, abọwa. Etu a ka Igbo si nweta abụọ ya na isi abụọ na ọ bụ abọwa. Maka na anyị ka nọ n'ime ịgụkọ nke anyị, maka na ọ dị mkpa ka anyị mara onwe anyị, ọ dị mkpa ka anyị mara ụwa anyị, ọ dị mkpa ka anyị mara arọ nke anyị, ọ dị mkpa ka anyị mara chi nke anyị, maka na onye nke efu n'ofugo. Ndị Igbo si nke anyị dịla anyị, nke fa dịlụfa, nke ndị dịlụfa, ma nke anyị dịla anyị. Igbo asịrọ nke ndị ọzọ funarịfa, ma nke anyị dị. Ọ sị ka nke anyị dịla anyị. Mana anyị bụ ụmụ Igbo kịta na nke anyị niile na-efu efu, maka na anyị bụ ndị na-amarọ ife nke bụ ya. Anyị bụ ndị na-aya ọya. Igbo nọ n'ọya. Mana ọya Igbo na-aya abụrụ ọya mkpụrụ ọgwụ ga-agwọ, ọ bụrụ ọya iju ịgba aja ya agwọ, ọ bụrụ ọya ịgwọ ọgwụ ya agwọ. Ọgwụ ịmata ife, ịnwata onwe, maka na ọya na-ebuje ọnwụ, na amala onwe bụ ọnwụ, na Igbo na-anwụ anwụ dịka ndị nkwulokwu si kwu. Anyị ka ọ dịlụ ịghọta na anyị ga-atụghalị Igbo ka ọ wee nọdụ, ka ọ wee dị ka echi na echi ada agwụ agwụ. Mana anyanwụ anyị na-ekwu na ọ na-abọwa, na ọ na-ada, ndị Igbo ji aga ụbọchị. Ọ bụ oge ọbụla ka anyị na-afụ anyanwụ? Mba, maka na ọdịda anyanwụ, ọwụwa anyanwụ, chi ụbọchị chi efogo, ụbọchị abọwa analị tupu ọwụwa anyanwụ apụta. Maka na oge ndị Igbo na-agụ oge mgbe ụbọchị ndị Igbo na-ebido, anyanwụ ịma afụ, mụ na ya ama mfụ anyanwụ. Etu a ka ọ dị Igbo na-agụ ọnwa. Mgbọsị ọnwa ndị Igbo na-ebido, ejena n'ebe anya n'elu chọba ọnwa na ịma mfụ a. Ịfụ ọnwa, ịma na ụbọchị ebido, na ọnwa ndị Igbo ebidogoli. Ịfụ anyanwụ, ịma na ụbọchị ndị Igbo ebidogoli. Kedu ife ọ bụ abụ ife na-enye ntụziaka kpọmkwem ka Igbo wee malụ na abọọlachi, na abọwalachi, na-abanye na n'ụbọchị ọzọ? N'iji maatụ, gịnị bụ oge kịta? Gịnị bụ oge kịta m na-ekwu okwu? Asị m ekene mgbọsị eke, mana ana m ekene ekene mgbọsị eke n'abalị, n'anyasị, anyasị ya na-asị ka ọ bụ na ọ bụrụ eke, ọ bụrụ eke oye, ọ bụrụ eke na oye. Na ekene m na-ekene unu ụbọchị eke, na m na-ekene gị a n'anyasị, ya na ọ bụrụ eke na oye. Gịnị na-enye Igbo ntụziaka ka fa wee malụ na kịta ugbu a kịta na chi abụọ na na ọ bọwaala? Maka na ọ bụrụ oge ọbụla, ọ bụrụ ọbọwa ifu anyanwụ, enwe ike mmiri akwado izo, ulukpu emechie ebe niile, ịma afụ anyanwụ. Nke a na-ezikọ gị na ị nọ n'abalị. Mba, ị nọrọ n'abalị maka na ịfụrụ anwụ. Mana ịfụrụ anwụ n'ụzọ ụtụtụ abụrụ na ịkarụ banye n'oge n'ụbọchị nke ọfụ. Nke a na-akọwa na ọ nwee ife na-enye Igbo ntụziaka kpọmkwem ife bụ ụbọchị, oge ụbọchị na-ebido, ka fa wee malite ịgụ oge n'ụbọchị nke a. Gịnị na-enye Igbo ntụziaka? Ọkụkọ. Ọkụkọ ọkụkọ bụ ya na-agwa Igbo na chi efuona, na chi ejiena, na-abanye n'ụbọchị nke na-abanyego n'ụbọchị ọfụ, maọbụ n'ụbọchị nke afa banye na ọ bịago n'isi njedebe. Ọkụkọ bụ nyanwa bụ ife na-agụ oge ndị Igbo. Ọ bụrụ anyanwụ, ọ bụrụ sọsọ anyanwụ, maka na oge ụfọdụ anyanwụ nwee ike nọrọ na nzuzo, ọ ma pụta, maka na ọ bọwana, anyanwụ ebiniena, mana ọkara wee pụta ife. Etu a ka ọ dị na ọnwa ga-apụta, ị ga-afụ ọnwa, mana mgbọsị ịbanye n'ọnwa, mgbọsị izizi ịbanye na ọnwa ọfụ, ịma mfụ ọnwa. Ịfụ ọnwa, ịma na ịgafegoli ọnwa ọfụ. Etu a ka ọ dị n'anyanwụ. Ya na Igbo nwelu Ife Igbo, ife Igbo, Igbo si n'ife kwụlụ n'ife akwụdebie, ife kwụlụ n'ife akwụdebie. O nwere ebe Igbo debelụ ife, o wee dị mma, wee na-eme ka fa wee mmalụ ife a na-eme. N'agbanyerọ nke a na-ezikọ anyị na ife na-enye Igbo ụbọchị, ife na-akụlụ Igbo oge na chi efogo na chi ejiena bụ ọkụkọ. Ọ ya ka m ji wee sị na nkenele unu si ekene eke, mana anyị nọ n'anyasị, anyị nọdụ n'anyasị, anyị anọ na eke. Isolu usoro nwa bekee, isolu ọgụgụ oge nwa bekee, ee, anyị nọ na eke, mana onye Igbo dị iche, ọ bụrụ nwa bekee. Isolu ọgụgụ oge onye Igbo, dịka onye Igbo ịbụ, ị ga-afụ na ịbale n'anyasị na ịnọrọzi n'eke, na ịnọzi n'oye. Nke a na-ezikọ na ugbu a m na-agwa gị okwu a, m na-ezite ozi a, na ya anọrọ n'eke. Ugbu a m na-ezi gị ozi a, bekee si n'ọnụ na Sọnde, ọ ka bụ ụbọchị ụka nwa bekee, ọ ka bụ Sọnde nwa bekee, maka na bekee ji 12 midnight and 12 agụ oge. Mana Igbo, ọ bụrụ etu Igbo si agụ oge, Igbo ga-agwa gị na anwụ daa, anwụ daa, ọ ga-agwụna, chi ejiena. Nke a na-ezikọ na ọnwa ife gị bụ nwa Igbo chọrọ imenụ n'ezie n'ezie na elekere 4 nke oge mgbede, nke efifie mgbede, na ụbọchị ndị Igbo na-abịa na njedebe, na o jedebego. Mana ebe a tụnyezili ya kpọmkwem bụ na ọkụkụ nabụla, ọkụkụ nabụla. Nke a na-agwa anyị na nwa Igbo amụlụ na mgbede eke, dịka tata bụ eke, nwa Igbo amụlụ kịta, nwa Igbo amụlụ ka ọkụkụ n'abalị ụla na mgbede taa, mgbede na mgbede taa, nwa Igbo afọ abụrụ nwa eke, ọnwụ oye. Ọ na-agwa anyị na oge Igbo ji abanye ụbọchị ọfụ bụ ọkụkụ naba, ọkụkụ naba ụla, ịbanye ụbọchị ọfụ. Ị na-eche ka Igbo si ekwu ka anyanwụ daa orimili, enwe ike ife adị, enwe ike ọ bụrụ na ife ka dị, mana ịba na n'ụbọchị ọfụ. Anyị bụ ndị Igbo kwesịrị ka anyị ghọta nke a, maka na etu a ka Igbo si asị n'oge wee gụọ ụbọchị, wee si n'ụbọchị banye gụọ izu, wee si n'izu wee gụọ ọnwa, wee site n'ọnwa wee gụọ arọ. Ya na anyị bịa ka anyị kọwaa maka ọgụ arọ nke ndị Igbo, ịgụ arọ nke ndị Igbo. Dịka m si kwu, ọ bụrụ ọgụgụ arọ nke Ngozi Chukwuka, ọgụgụ arọ nke mmụọ. Dịka anyị si kwu kịta, n'ụbọchị tata agwụna, maka na ọkụkọ anabago ụla. Ụbọchị taa agwụgo, ọkụkọ anabago ụla, ọkụkọ na-aba ụla, ụbọchị agwụgo, ọkụkọ na-aba ụla, ụbọchị agwụna. Chi ofufo ya na ọkụkọ na-aba ụla na-agwa anyị na anyị nọ n'anyasị, n'anyasị. Chi ofufo bụ ya na-agwa Igbo na Igbo abaana n'ụbọchị ọzọ. Chi ofufe a bụ kedu oge ọ na-ebu? Chi ofufe a bụ ọkụkụ teta ụla, ọkụkụ naba ụla, ụbọchị ndị Igbo agwụna. Ọkụkụ teta ụla, ụbọchị ndị Igbo ebidogo. Ọkụkụ teta ụla, ụbọchị Igbo, ụbọchị onye Igbo ebidogo, ụbọchị ọfụ. Kedu ife nke a na-agwa anyị? Na Igbo na-agụ oge fa 6 to 6, ka ewelie etu a. Maka gịnị? Na abalị na anyasị ga-ebidolu ndị Igbo 6 n'abalị, mgbe ọkụkọ na-anaba ụla. Mgbe ọkụkọ na-anaba ụla, Igbo abana n'anyasị. Mgbe nwa bekee na-akwụ nọ 12 midnight, Igbo anọ na Igbo ka nọ n'anyasị. Nke a ga-enye gị 6 hours. N'ime oge a, Igbo ga-agụkwa gịnị? Igbo ka ya agụlụ gị 6 to 4, 4 to 6 ya enye gị 12 hours. Mana ife ndị Igbo na-agwa gị bụ na ị ga-eweghachi na 4 nke efifie, maka na ọnwa ife ndị Igbo na-eme, Igbo na-agụ maka na oge ka Igbo ji eme ife niile fa na-eme, ife gbasara ọdịdị Igbo, ife gbasara ndụ, ife gbasara ọdịdị, maka na ife ife Igbo fu na ụwa ka o ji agụkọ site na nghọta fa bụ ndị bu anyị ụzọ bịa na-anọdụ n'afịa. Gịnị na-eme n'ụbọchị na-ebido ịgwụ na ịgwụlụ ndị Igbo 4 p.m.? Ọ bụrụ na azụsị afịa, mgbe a ka a na-ebukwa okpe afịa. Kịta anyị ma na ndị Igbo na-azụ afịa 24 hours, mana ife anyị na-achọ bụ Igbo, ka anyị wee ghọta onye Igbo bụ, ka anyị wee ghọta ife Igbo bụ, ka anyị wee ghọta onwe anyị, ka anyị wee nwee ike ịghọta onwe anyị. 4 p.m., ọ bụrụ na anyị bido 4 p.m. gụa to 12 midnight, anyị ga-enweta 8 hours. Ọ ife anyị ga-enweta from that 12 midnight to 4 p.m., anyị ga-enweta 4 hours. Ọ ga-enye anyị 12 hours. Mana ndị Igbo, mana n'ime oge a, ịbịa n'ife dị ka ụzọ ụtụtụ na chi na ufolo aka rọpụta, mana ọkụkọ akwana by 4 a.m., ọkụkọ akwana, Igbo ebiniela n'ụla, ụbọchị Igbo ebidogo, ụbọchị ndị Igbo ebido na ọkụkọ naba, ọkụkọ teta, abịa n'afịa 4 p.m., ude na-apụtabago. Ọ bụrụzi afịa mmadụ, ọ bụzi afịa mmụọ. Ọ bụrụzi afịa mmadụ, ọ bụzi afịa mmụọ. Ya na anyị na-achọ ka anyị ghọta etu ndị Igbo si gụọ oge, wee nwee ike wee si n'oge wee nweta ụbọchị, wee si n'ụbọchị wee nweta izu, si n'izu nweta ọnwa, si n'ọnwa nweta arọ. Ọ bụrụ ife niile ka ị ga-eji anya efu wee ghọta, dịka m si kwu na anyanwụ ịda, anwụ ịda, ọwụwa anyanwụ na ọdịda anyanwụ, ọ bụrụ oge ọbụla ka ị ga-eji anya efu ya. Ọ bụrụ oge ọbụla ka ị ga-eji anya efu. Ọ bụrụ ifuru ọwụwa, ọ bụrụ na ị ga na-eche ka nsi etu a tinye, ọ bụrụ na ị ga na-eche ịfụ ọwụwa anyanwụ, ịma na ịbanyego n'ụbọchị ọfụ. Ọ bụrụ etu a ka ndị Igbo si wee bido ịgụ oge. Ọ bụrụ etu a ka Igbo si agụ oge fa. Igbo adịghị agụ oge na ụdị na ị ga-afụ anyanwụ na anyanwụ ga-awa iwee maa na ịbanyego oge. Ọnya ka Igbo ji sị gị na ọ bụrụ ọsọ anwụ na fa ji ọkụkọ, na ọkụkọ na-agwa anyị fa welụkwa ife ọzọ dị ka afịa wee na-agwa, wee na-akụzikwala anyị. Nke a na-akọwa na onye dibịa bụ dibịa ghọta ife m na-akọwa, maka na ọ malụgo oge. O nwee ike iji lụọ ọlụ, ọ daba n'ụbọchị. Mmalụ oge o nwee ike iji lụọ ọlụ, ọ si n'ụbọchị pụọ. Ọ nke a kpata na ụbụlụ isi onye Igbo na ndụ onye Igbo ghasara aghasa, maka na Bekee bịa kụsa ndụ mụ na gị. Dịka ndị Igbo, anyị na-ebi ndụ kụsara akụsa, maka na ọtụtụ che na fa bụ nweke, mana fa abụrọdụ nweke. Fa bụ nwankwọ, maọbụ na fa bụ nwaoye. Etu a ka ọ dị ya na ọkụkụ teta ụla by 4, Igbo na-agwa gị na gịnị na-eme na chi efuona. 4, ifụlụ anyanwụ, ifụlụ ka anyanwụ na-awa, anyanwụ ada awa, mana chi efugo. Ọnya ka ị ga-eji wee ghọta na anyị kwuo na ọkụkụ naba 6 na ọkụkụ naba na chi ejiena. Ọnya ka ife ọnya bụ ife Igbo na-enaba anya, maka na ị nọrọ n'afịa, ọ gbagwojuo ya anya, kedu ife na-emenụ? Kedu ụbọchị ị nọ na ya? Ị nọ n'Eke? Ị na-agụ Eke ka ị na-agụ Oye, ka ị na-agụ Afọ, ka ị na-agụ Nkwọ? Ị na-agụ efifie ka ị na-agụ abalị? Ị na-agụ mbido ụbọchị ka ị na-agụ njedebe ụbọchị? Ọ bụrụ na ị nọrọ n'afịa, ifuru udene, mana ị nọ n'ụlọ, ọ gbagwojuo ya anya na ka ịfụ ka ọkụkọ na-anaba. Ọkụkọ naba n'ara kam, emesigo ụbọchị. Ụbọchị a gwụla agwụ na ndụ onye Igbo. Ọkụkọ a teta ụla, ụbọchị amalitego. Ọkụkọ teta ụla, ụbọchị ebidona. Ya na chi ojiji bụ ọkụkọ naba ụla, chi ofufo ọkụkọ teta ụla. Ọ ya na-enye mụ na gị bụ mmadụ, ọnya bụ na-agbalụ mụ na gị bụ mmadụ ama na ife na-eme n'oge o ji eme, maka na ọkụkọ abụrụ mụ na gị bụ mmadụ a na-alafu alafu. Fa ama ife fa nọrọ n'ọya. Ọ mụ na gị nọ n'ọya. Mụ na gị bụ ndị dị colonized. Mụ na gị bụ ndị aghụpụrụ n'ime were ife ọzọ tinye. Mụ na gị bụ ndị ewepụrụ ife anyị bụ were ife ọzọ tinye. Ọkụkọ anyị na-ekwu bụ ọkụkọ Igbo. Anyị adịghị ekwu agric. Ọkụkọ Igbo. Ya na ọkụkọ na-abụ ụla, ụbọchị agaala. Anyị nọ n'anya asị, ọ bụrụzi anyanwụ, ọ bụzi anya asị, anyasị. Nke a na-agwa anyị na arọ Igbo bụ ụbọchị bọwa abụọ, chi ofufo na chi ojiji. Izu Igbo bụ ụbọchị izu bọwa anọ. Onye Igbo, nwa Igbo kwesịrị ịma ife anọ izu na-abọwa, dịka nwa Igbo kwesịrị ịma abụọ ụbọchị na-abọwa. Ụbọchị na-abọwa abụọ, ofifo na ojiji. Ono n'etiti bụ efife. Ofifo na ojiji, ono n'etiti bụ efife. Ofifo na ojiji, ono n'etiti bụ efife. Ị bịa n'izu, ụbọchị bọwa anọ, nwa Igbo kwesịrị ịmụ ya na ịnọ ụbọchị na-abọwa bụ ụbọchị Eke, ụbọchị Oye, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ, ụbọchị Eke, ụbọchị Oye, ụbọchị Afọ, ụbọchị Nkwọ. Site na mmalite okike ndị Igbo, nke a na-agwa onye Igbo na isi izu bụ Eke. Isi ịgụkọ izu ndị Igbo bụ Eke. Ọ ife ndị a bụ ife ọgụ arọ nke anyị wepụtara mbụ ji wee bụrụ ife anyị kpọrọ ghan, maka na ọ dalụ. A sị na nwata jee ozi ọmalụ ji ojeghalị abụọ, ojeghalị anya ọzọ, ọ dalụ. Maka na nke afọ anyị wepụtalụ na izu adịghị amalite na Eke, mana ịbịa na ngụkọ oge ndị Igbo, isi izu bụ Eke. Ya na izu bido n'afọ ma ọ bido na nkwọ abụrụ izu ndị Igbo. Ngụkọ a dalia ọnya ka anyị ji sị ka anyị bụ ndị Igbo ka anyị mara onwe anyị. Onye Igbo mara onwe ya, onye Igbo mara onwe ya, maka na amala ife bụ ya, mana amala onwe bụ ọnwụ. Anyị bịa ka anyị dozie edozi, anyị abịara emebi emebi. Nke a na-ezikọ n'ime ndozi na onwe nke anyị chọpụtalụ anyị na-edoziterọ, anyị ji edozigharị anya. Ana m asị ndị Igbo nagidenụ na ije bụ ọgịga ọgịga, ije bụ ọgịga ọgịga. Ekene ka m na-enye na mmụọ na-anye nkụzi nọ na-akụzi na-agbazi. Ekene ka m na-enye. Izu ndị Igbo bụ wa anọ, bụ Eke, Oye, Afọ, Nkwọ. Anyị enweta izu. Izu abụọ waa asaa, anyị enweta ọnwa. Nke a na-enye anyị ọnwa ndị Igbo. Ya na ị ga-ebido n'ụbọchị, ọ ụbọchị ka ọ ga-abịa ịgụa, ịgụsịa ịgụgide ụbọchị, isi n'ụbọchị iwee bata n'izu, isi n'izu ịbata n'ọnwa. Izu asaa ndị Igbo ga-enye anyị ofu ọnwa. Ofu ọnwa ndị Igbo bụ izu asaa. Ofu izu ndị Igbo bụ abalị anọ, ụbọchị anọ. Ọ bụ site n'ụbọchị anyị gụrụ ka anyị ga-esi wee gụbata izu. Ọ bụ site n'izu anyị gụrụ ka anyị ga-esi gụbata ọnwa. Ọ bụ site n'ọnwa anyị gụrụ ka anyị ga-esi wee gụbata arọ ndị Igbo. Nke a na-ezikọ n'ọnwa dịka ụbọchị ga-esi gụọ anọ banye izu, izu agụọ asaa banye ọnwa, ọnwa na onwe ya ga-agụ 13 wee banye arọ. Ọnwa gụọ 13 ọbanye arọ. Etu a ka Igbo si nweta arọ. Ọ njem a ka Igbo kpọrọ ụzọ ndị aka. Ọ njem a, njem a na-ebido na nrugharị na ngagharị ka Igbo kpọrọ ụzọ ndị aka, nke nwa bekee kpọ zodiac. Nke a na-agwa ya na ụzọ ndị aka na-enye Igbo arọ. Arọ malite na chi. Ọ ya ka iji asị chi ojiji na chi ofufo, chi ojiji na chi ofufo. Ya na arọ ama mmalite n'ebe ọzọ karịa chi. Arọ ama mmalite n'ọnwa, maka na o bu ụzọ gụọ chi before banye n'izu, si n'izu banye n'ọnwa. Arọ malite na chi. Chi bụ aka okwu afa, maka na ọ nwere asụsụ Igbo bụ asụsụ ofeke, nwa nke Igbo bụ asụsụ afa. Chi bụ aka, aka bụ ofu. Ya ka anyị ji bụ anya bụ abụ sị mbụ gbawala abụọ chaa ife eke, Igbo wee nọdụ nyefe agwụ ife ji ọkụ dịka chi lọrọ ụwa. Igbo bụ mmụọ. Ka eji ike okike ya n'ike aja na ya na ede aja na ya wa Igbo mmadụ ụzọ fa bụ ụzọ alụkwụsị. Chi bụ aka nke bụ ofu. N'Igbo na-asị gị na ọ tee aka, na ọ tee aka, ọ na-akọwa na ọ dị, na ọ dị, na ọ dị aka, na ọ dị na mbụ, na ọ dị na mbido, mmalite. Nke a mee mụ na gị anyị ji bụrụ ụmụaka. Ọ nke a mere mụ na gị bụ onye Igbo anyị ji bụrụ ụmụaka. Mana Igbo, Igbo, ọsụsụ Igbo na onu mmiri okwu Igbo kịta aghara agha. Anyị kpọọ ụmụaka, anyị echee na anyị na-ekwu maka ụmụnta. Anyị adịghị ekwu maka ụmụnta. Ana m ekwu okwu afa ụmụ, excuse me, ụmụaka, ụmụ, ụmụ ofu. Ya na ụmụaka bụ ụmụ chi, ụmụ chi, ụmụ ofu, ụmụ mbụ, ụmụ ndị mbụ, ụmụ ndị ofu, ụmụ ndị chi, ụmụ chi. Nke a na-agwa anyị na arọ ndị aka bụ nyanwa ga-abụ arọ anyị. Arọ ndị aka ga-abụ arọ anyị, na arọ anyị ga-abụ arọ ndị aka. Ọ bụrụ na ọ bụrụ arọ ndị aka, ị ma na ọ bụrụ arọ Igbo. Ụmụazị, ụmụnta, ụmụ atụlụkpa akwụ, asị anyị mala agwụ, anyị ama n'akwa. Anyị mala agwụ, anyị ama n'akwa. Nke a na-ezikọ na ụmụazị abụrụ ụmụaka, na ụmụaka ma agwụ, mana ụmụazị ma akwa. Ụmụazị bụ atụlụkpa akwụ. Ndị a bụ ndị ma akwa, ma fa amara agwụ, fa amara ife, fa amara onwe. Amala ife bụ ọya, amala onwe bụ ọnwụ. Amala ife na-ebute amala onwe. Nke a bụ na anyị ga-ama onwe anyị, ụmụaka, anyị ga-ama onwe anyị dịka ụmụ chi na ụmụ eke, ụmụ chi na ụmụ eke. Chi abụọ, chi abụwa, oke na nwunye. Chi abụọ, chi abụwa, oke na nwunye. Ọ na-agwa anyị mbụ gbawalụ abụọ, aka mbụ abụọ gbawalụ abụọ, pars pro toto, dịka m si nye nkụzi n'oge gara aga. Mana anyị ga-abịa ka anyị malitekwa na-atụsakwa ife ndị a niile, maka na ama m na ọtụtụ n'ime anyị lofuchana. Ụmụazị mụ na gị tata bụ ụmụazị na nteta n'ụlọ anyị ka anyị ji ghọta na anyị bụ azị, wee sị na anyị achọrọzi ịbụ ndị bụ ndị ebute atụ onye bute ọbịa na-agwa anyị. O nwee ife dịkwa, o nwere ife ụmụazị ji dị mma na ịkpọte ụmụazị n'ụla, fa bụ ndị na-ede ekwe ekwe. Ee ee, ọgbọ anyị ama nkwekwa. Ee ee, ọgbọ anyị ama nkwekwa. Ụmụazị si na fa ama nkwu ekwe. Ndị kịta mụ na gị ka anyị wee si n'ọya wee pụta, ka anyị dabanye na n'ọnwụ ya, ka anyị ji si na ya ama nkwu ekwe. Na anyị ga-eje mee mmụta, mee nchọpụta, ka anyị wee mara agwụ, ka anyị wee mara ife, ka anyị wee bụrụ ụmụaka. Ya na emesịa na ụmụazị ga-abụ ụmụaka. Maka gịnị? Na ụmụaka na ụmụazị bụ ụmụaka. Ụmụazị bụ ụmụaka nọ n'ụla a ga-akpọte n'ụla. Ụmụazị bụ ụmụaka ma ma fa amarọ na fama a ga-akpọte n'ụla. Ọmalụ ma mana ọmarọ na ọma a ga-akpọte ya n'ụla. Ọmalụ na amarọ mana ọmarọ na ọmarọ a ga-eneghalị ya anya. Ife a bụ ife niile dị n'ụmụaka na ụmụazị. Mana anyị si mba, na a ga-eme ka fa malụ na fa amarọ, ka anyị wee kpote fa n'ụla. Ya na ụmụazị bụ ụmụaka, ụmụaka bụ ụmụ ikenga na agwụ, ụmụ ikenga na ụmụ agwụ. Ikenga bụ nwa ojelụpụta, ikenga nwa ojelụpụta. Nke a na-agwa ya na ụmụaka dịka mụ na gị, ụmụ ojelụpụta na ụmụ komosu kọrọmayasu. Ojelụpụta na kọrọmayasu bụ nne bụrụ nna, nna agwụ na ikenga, nne agwụ na nna ikenga. Ikenga na agwụ bụ nne na nna, bụ nne na nna igwe na ana. Igwe na ana bụ nne na nna ike na uche, bụ ụmụ igwe na ana, bụ ụmụ ike na uche. Ike na agwụ, agwụ akọ na uche, ike na uche, ụmụ ojelụpụta. Ojelụpụta arọ bi n'agụ mmụọ, arọ bi n'agụ, arọ bi n'agụ. Arọ obi n'agụ, arọ obi n'agụ oge, arọ bi n'agụ, arọ obi n'agụ oge, arọ obi n'agụ oge. Nke a na-agwa anyị na arọ bi n'agụ na-agụ oge. Oge bụ arọ bi n'agụ na-agụ oge. Kedu oge anyị na-ekwu maka ya? Anyị na-ekwu maka ụbọchị, ụbọchị na-erugharị erugharị, ụzọ dị aka, ụzọ ndị aka, zodiac, ụzọ ndị aka, zodiac, zodiac na-erugharị erugharị, na-eme ntụgharị, na-abọwa abọwa, ọ na-abọwa, ọ na-eji, ọ na-efo, ọ na-eji, ọ na-efo, ọ na-eji, ọ na-efo. Oge na-amalite n'ụbọchị, n'izu, n'ọnwa, ya na-enye ndị Igbo arọ. Ebe a ka Igbo si wee nweta arọ. Ya na anyị na-agụ arọ, anyị sị na anyị na-agụ arọ, ọgụ arọ ndị Igbo, ọgụ arọ ndị Igbo ga-amalite na nghọta na ọ ga-abụ ụbọchị na-abọwa, oge ọ na-abọwa na ọ na-eji ga-enye anyị ụbọchị. Chi bọwa, chi ejie, chi ejie ọbọwa, onye anyị ụbọchị ọtụgharịa. Eke ebulu ụzọ pụta, oye na-eso, afọ a na-eso, Nkwọ a na-eso fa anọ bụ izu. Ọ izu a na ụbọchị na izu na ọnwa nyelu ndị Igbo arọ. Nke a na-agwa ya na ọnya bụ ụzọ ndị aka, ọnya bụ ife Igbo na-agụ. Ụzọ ndị aka ka Igbo na-agụ n'ọgụ arọ. Ọgụgụ arọ ka anyị na-agụ. Ọgụgụ arọ anyị na-agụ bụ ụzọ ndị aka. Ụbọchị bụ ụgbọchi, ụgbọchi. Ọnya ka o ji gwa gị na ọ na-erughalị erughalị, o nwere ife bụ chi. Movement, motion, movement, motion, perpetual movement, motion, vibration, movement, motion, everlasting, everlasting, perpetual movement, motion. Ụgbọchi ọ ga na-erughalị ka ị wee nwee ojiji na ofufo. Ọ ga na-erughalị ka ị wee nwee ụbọchị. Ọ ga na-erughalị ka o wee ụbọchị wee nye gị eke. Ọ ga na-erughalị ka eke wee banye n'oye. Ọ ga na-erughalị ka oye wee banye n'afọ. Ọ ga na-erughalị ka afọ wee banye na nkwọ. Ọ ga na-erughalị ka nkwọ wee banye n'eke. Agwụ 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 agwụ. Ọnya ụzọ ndị aka ya bụ arụfa na-agụ, maka na chi bụ aka, ọ bụ ofu, ọ bụ otu, ọ bụ mbụ. Ọ nrughalị a ka anyị na-ekwu maka ya bụ mbọwa, dịka Igbo si gwa anyị, mbọwa mbụ dị abụọ, abụọ abụọ mbọwa. Mbọwa bụ mgbawa, mgbawa ụzọ abụọ, ka anyị wee ghọta na mgbawa mbụ bụ ọkala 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 ọkala. Nke a na-ezikọ na ife ịnweta n'oge ụbọchị, ife ịnweta na ofufo ka ị ga-enweta n'ojiji, ife ịnweta n'ojiji ka ị ga-enweta n'ofufo. Onwero nke ka ịbịa. Nke a gwara ya na mgbawa mbụ bụ ọkala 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 ọkala, abụọ abụọ abụọ. Ya na arọ ndị Igbo ga-agụ ọgụ arọ anyị na-ekwu maka ya, nke a bụ ọgụ arọ nke arọ ndị aka, arọ sitelu na chi, arọ malitelu na chi, arọ malitelu na chi, mmalite ebe eke, arọ malitelu na chi malitelu n'ụbọchị, ụbọchị nke gbawala abụọ, ojiji na ofufo, efifia nọdụfa onu n'etiti, ochichi na ofufo, echiche nọdụfa onu n'etiti, ochichi na ofufo, echiche efifia nọdụfa onu n'etiti. Arọ ndị aka, arọ ndị mbụ malite n'ụbọchị, chi ojiji na chi ofufo, chi ojiji na chi efufo. Ọ bụrụ na anyị gụkwa arọ ndị Igbo, anyị ga-afụ na anyị ga-elue n'ọnwa, anyị enwetakwa ọnwa ọnọ n'etiti, etu efife si nọdụ n'etiti, anyị ga-enwetakwa ọnwa ọnọ n'etiti. Etu a ka Igbo si wee gụkọ arụfa site n'ụzọ ndị aka. Ya na arọ ndị Igbo anyị na-ekwu maka ya kịta bụ arọ ndị mbụ. Arọ Igbo ga-abụ arọ ndị mbụ, arọ Igbo, maka na o nwere onye na-ajụ ajụjụ sị, kedu ka anyị na-esi ekwu maka ọgụ arọ ndị Igbo ọbụla ọgụ arọ aka, mana anyị kwesịrị ịdị na-ekwu maka ụga anwụ, na anyị kwesịrị ịdị na-ekwu ma ọ na-ajụ, Ọ ga-abụ ụga anwụ na ọ kwesịrị ịbụ ka ọgụ arọ ndị ụga anwụ. Mana Igbo na-ebido na mbido, na mbụ, na mmalite. Ya na ekenekwa m unu ndị Igbo, onye Igbo, ka anyị mala onwe anyị na amala onwe bụ ọya, na amala ife bụ ọnwụ, amala ife bụ, amala ife bụ ọya, na amala onwe bụ ọnwụ. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ nyefe agwụ ifejiọkụ dịka chi bịa n'ụwa. Na Igbo bụ mmụọ, mmụọ lọrọ ụwa site na ana nke ji ike okike ya na ike ike aja anị ya na ede aja anị wee mee onye Igbo onye bụ alụkwụsị. Mbụ gbawala abụọ chaa ifeke, Igbo wee nọdụ nyefe agwụ ifejiọkụ dịka chi bịa n'ụwa. Igbo bụ mmụọ, mmụọ lọrọ ụwa site na na nkeji okike ya n'ike aja na ya na ede aja na ya kpụọ Igbo mmadụ ụzọ fa bụzalụ kwụsị, kpụọ Igbo mmadụ ụzọ ya bụzalụ kwụsị. Ndị Igbo, ekenekwanụ m, ọkwụkwanụ ka ọra m n'ọnụ tata. Anyị ga-afụkwa n'izu ụka nke na-abịa abịa, izu nke ụka nke nwa bekee, ka anyị na-atụsa ife gbasara Igbo, ka anyị wee na-aghọta ndị anyị bụ, wee na-aghọta onwe anyị. Ekenekwanụ m ndị ọma m, nọlụ n'ọfụma. Ọkpụkpụ unu bụ ọkpụkpụ m, arụ unu bụ arụ m, ọbala dị m n'arụ bụ nke unu, site n'ibi ebi lie n'ebi ebi. Igbo ka anyị si, Igbo ka anyị ga-abụ. Ekene ọmanụ, ka chi foo.